afọ m bụ Mrs. Nkiruka Obiekezie mana ife ji mara mbade n'Ugwu na Ụmụndụ. Ife m na-alụ bụ ana m agba Mkponana then nọkwala na Central Security Enugwu-Ukwu. I'm the only woman among 21 men in Central Security Enugwu-Ukwu. Okay, ka m si wee bido bụ na akwadoro m akwado so no di m nụta m na-agbụ ya ọ di m na-agbụ ya before nụwa m na village a ka a na-anụ m ọ village be dị mbe ya so di m anụtazie m o wee bụ na ife ọ na-eme wee mụ na ya na-abụbiri o nwere ihe m na-alụ nọrọ as housewife so onye nwa na-agbụ ya mfụkwa na ọ na-agazi so oluzie one day ndị mmadụ chọta ya ka ọ jee gbagharịfa ọ bụ na ọ nọrọ ya so kama mma agbakwana nkịtị ga ego ahụ ga just like that wee sị okay ka m let me go and try so and oge ahụ eku m amụgo m my second issue which is ada nwaanyị ebu ụzọ wee mụọ nke nwoke so nekọta ihe m ga-eme nte na nlapụ ego a ka ọ gaa na because na ebe anyị si eri wee sị okay let me go ka mma nka ga-eme nwunye wee chere nsị onye ka ha nidi ha kwuo and onye ahụ ha nidi ọ dịkwa more than that self wee chere ya wee so wefa utere ụmụaka m ahụ nkurufa na abụ eku m esekwu nke nwoke n'aka kpọrọ nke nwaanyị n'azụ to the our next village here so nluzie ebe a set anya nnọọ even though ọ na obi na afụkwa nka m na-eseti o mana a sị na Chineke ya mere m amara na ma nwere ihe dibịa asị egwu onye akara obi kana since ụwa m ife na-aka m obi maka chi nke maka nwoke that is why mejiri eme ka nwaanyị so wee set anya gbakwa anya o Chineke ma amara ọgba nnọọ nwere no problem nwere nsogbu ọbụla all from there ka nsi even ndị mbatakwa bara m mba ihe nji wee jee say there's no problem na what a man can do a woman can do it even better than man. Alụgo m ọlụ a more than 25 years. More than 25 years. So, and the experience in Wegonia, yeah, challenges dị n'ime ya bụ na o nwere ike ịpụ jee melụ mmadụ arụ ma ọ bụ abịa mmadụ mee one thing or the other nwee ike ịkọsụ problem mana Chineke mere m amara since m jiri agbabi ya enwebeghị m such problem nwenụ ebe nwenụ onye ọ merụ arụ nwenụ okwu ebe o mere ụdị ha o mere be mmadụ ọbanye or something like that. You say the gunpowder. Powder. Mkpazi kita machi isi tinye ọpụa. Ọba eze n'ime ya dete na wee pụọ. Then ọ bụ na your ha ncha. Ịma na so ofuka mụnya ọgba nya ọgbazala gabazia. Mana ebe ọ bụ na nchere eru ebe a otu aka ọ ya dị. Ọ ya agbanye mba ọma mpụ apụ nya ọgba ọ ga-aba ana amụna ka ọ na-abụ ọ dị apụ apụ ọ dị agbanye elu just ọsọ sandị a nke ya anụ debe mana ịma mfụ ka ọ pụọ ana ka ọ ya kama ọ ya apụ apụ ọba ana ị nwezi ike ọzọ na-aba too much wezere ngwu ana wee gwubie nke gbanye elu. Thank you. Ana ka ya na-aba ọ dị apụ apụ